Igbo mụlụ nze mụọ ọzọ nke onye chiri nye zelu nwoke na nwaanyị. Aba m bụ Chukwu gọzie Igbo Ikwele Chinyeleze aka eze Oraukwu. Ị na-anya ịfụ na ebe nna agbadata dị ka ndagwurugwu. Ọ dị ka ndagwurugwu dị ka ọfịa. Mana ebe a bụ AMAEZE Oraukwu. Maka onye na-amarọ abụ m onye Oraukwu. Ife a bụ mmiri zolo arọ gara aga mere ife a. Ọ na-atụ egwu. Ị na-anya ọ na-atụ ezigbo egwu. Mana m na-ekene unu ụmụnne m n'ebe a agba mbọ. Ị na-anya efu na anyị etinyere local effort anyị nwere ike ka ama na anyị echeki ya. Na anya ebe a ka ịfụ nnukwu gota ya dị ebe a. Gota bụ gota ndị Ronasco ụlọ anyị. Nwa anyị nwoke a na-akpọ injinia BNC Uzochukwu Odenigbo bụ onye lụrụ ya. Mana enwere onye mazi mgbe nke a tụpụkwala. Ọ lasi ihe ka ife a mere akafụlụ ya ọkụ. O wee na-akwadokwa ka o bukọlụ Oraukwu. Enwere mbudu mmiri a ga-agasị arapụ erosion a ka ọ yala ibukọlụ Oraukwu community. Ya ka m ji wee sị ka m bịafụ ya ka m wee kwukwuo okwu na soshal midia. Onye nwere ike ịtụ ozi a ka olu nwee ndị isi aka ọ ga-enye aka. Olu Federal Ministry of Works ya luo Abuja. Olu Anambra State Government House. Ministry of Works for ife Oraukwu community na-agabiga. Ije efu na enwere express road gọvanọ anyị lụrụ anyị from Agụlụ to Nnobi to Nnewi wee luo Owerri road. Anyị na-ekene gọvanọ. Ụzọ ahụ alụrụ ndị kọntraktọ lụrụ ya ọ mfewa bụ ndị bịazere chanel wee mmiri wee karịa ebe a wee na-achọ ibupụ Oraukwu. Ana m ayọ biko abịara m ịkọ in details mana ọ ka o si dị m. I have great pains in my heart. Meenụ ka ozi alue federal aka, meenụ ka ozi alue steeti aka, nekwe na Oraukwu na-akwado mkpochapụ nekwe n'anya. Ọ bụ na a ga-agwa ndị kọntraktọ alụta abịa kafafụ ife ọnụfa mere maka ide niile kwesịrị ndị na-agala onwe fa achanelụzie fa ncha osi ebe a wee na-aga wee na-akwado ikpochapụ AMAEZE. Biko na ọsọ enyemaka ka anyị na-ekwu ka abịa kpọtara anyị ọsọ enyemaka ka enyela anyị aka. Ọ na-atụ egwu, ọ na-atụ nnukwu egwu. Ekenekwa m ụmụnne anyị ife a bụ lebọ ndị obodo a na-agba mbọ ka afọ na ọ gara n'iru onye anyị ga-emenwu. Mana ka m kwuru na eziokwu ife anyị na-eme ife a bụ ife anyị nwere ike ime. Federal government niile ịbịanyela anyị aka ebe a. I'm appealing, let the federal government come to our rescue. Here is Oraukwu in Idemili North in Anambra State. We are about to be wiped out by this flood. I'm calling on the federal government to come to our aid, come to our rescue. That is why I'm making this video. It is terrible, it is so dangerous. I'm telling you that the danger there is so bad that if care is not taken, before this rainy season finishes, this whole village will be swept out. We are asking for intervention. Let the federal government intervene. I thank you once again. Thank you for your good-hearted. Bịa nyela anyị aka, ọ bụrụ ife anyị ga-emenwu so anyị. Ọ na-emekwa mkpochapụ. Ekene m unu.